ka ụnụ ka na-afụkwu ife niile a bụ ife so ọgwụ abịa ife niile a bụ akwa mmadụ nke a bụ ịgbasa ịsụ akwa ya gbasaa epụtazi ịma mfe ya mmadụ ebezuru ọgwụ yi wee dezuru akwa yi wee mee efe so ọlịa na ya ebe niile a bụ akwa mmadụ so ọgwụ onye ife niile akwa mmadụ na ya akwa mmadụ na ya na akwa ụmụazị fantasị ọ mmadụ nwe akwa ọ mmadụ nwe akwa akwa mmadụ ifu ya achịtasị ya atọnụsị ya azụ ife abụsị akwa mmadụ sụ asụ gbasaa onye abatazi ọma mfụ ọkwa ọma mmadụ ajọ mmadụ enwere na ọgwụ ewelu ga agwụ eje ma ebe sọọlịa ọ bụrụ na akwa onye a na-eyi eyi onye eti ya na ọgwụ wee bunata o gosiri na akwa mmadụ enweghị ife eji alụ ụnụ fụ ka anyị si n'ọlụ na anyị nche bụ nwanne achọzi ịkpọ iyi ma ọtụ alụsị ọ bụrụ na anyị chi igbu ụmụnne anyị